Hey, we were kere bunu na tata obi July so sangole. Obi July sangole. Nwere here anansi onye ọbụla jenu follow m na Facebook m. Jenu follow m na Facebook. O nwere ihe mere mgbe sara nwanne anyị nwoke Jpac bịazi meela anyị advert. Ọ bịa meela anyị advert. Maka na o nwere ihe ọma okwu maka channel anyị mana achọrọ m ịkụbanye nwa akụkọ Igbo nsugbe. Unu na-afọ the video ko na-play n'akụkụ. Yes. Iya ihe mee na live session ya. Anozo ugbo kwuli ya kpam. Nkwụlọtọ gain me instant 30 followers. Instantly nke abụọkwa ka eji epụta. Onwe bụ na mmadụ kwuli ya n'ọnụ. Bụ ọzọ nọ otu link esi follow. Mana onwe ihe okwu n'ọnụ instantly. Maka na ọfụla afọ anyị na comment section. Ọ dịrị izi. Ejighom ego mma kwụnwụ Jpac for advert. My own is I keep doing the right thing, making sure that my voice is heard. I'm not against anybody. Ihe ndị after ka ọ dịlụ nwoke mma dịlụ nwaanyị mma. Ka mpụ na aghụghọ kwụsị na ana Igbo anyị. Ọsọsịa ka ndị mma. Mana onye pụzikwa afọ pụtasị m na onye fọ m si n'ọfụ kpọkwa anya. Ngwanụnụ. Nenekere ihe Jpac kwuru maka channel anyị mgbe ahụ ka anyị na-chetazi azụ maka na tata obi July sangole. Oh, I love this name. Chineke Igbo channels. Hey. This page didn't me follow. Because I want to have a page here because follow only Igbo channel. Abara m onye ọ but that name follow there. Igbo channel TV. That name Toramoto. Follow that guy. When you have a page, as well as no Igbo channel, you go follow that guy. Because follow the Igbo channel TV. I don't know the guy, but immediately you follow that. When you actually we make page here. We make just like CNN, BBC. Igbo channels TV. Ọ bụgo na ihe onye ma adịghị mma anyị bata na page ye anyị akụziere ife ọ ga-eme kụziere ụzọ ọ ga-eso wee na promote Igbo tradition and culture. That Igbo channels TV. Follow the guy and I like his profile picture Oji Igbo. That Igbo channels it was when channels television. You know that Igbo channels. I bata anya bịa kụziere ife okweside emegasị ịghọta ma ọ bụ na ọ na-ha eme gbagasị ya ụkpụrụ ọ ga-eso onyere nya nwa aka omekwuo ndị Igbo na-akụzikworo anyị ife anyị na-amarọ nne m amaka Igbo channels ka anyị mee ka ọ gaa viral onye ọbụla nwe the page biko follow only Igbo channels TV. Amagham onye ọba as I said. Because that's not Jpac ego. I made a promo. That here captured my mind. The capture is the name Igbo channels TV. That means Igbo channel. So such page is page I get full force. But I follow. We take there 100,000 followers. Ocha kwa na mesi ndị mmadụ invite ndị ọbụla na-akụzi maka culture na-akụzi maka omenala Igbo na-eme invite na page for live broadcast. We rise by lifting others. Nwere ekene onye ọbụla na-asị na ọ ya dịla Igbo niile mma biko na ịnọ na-echago na anyị ifugoro ihe nwanne anyị nwoke kwu osisi fụlụ anyị ọ dị mma ma m kwa osi were ide ihe dị m n'obi ọnụ nwayọ a na-akpọkọta nso. One day I bido mewe people invite ha bịachi Igbo ọnụ na okwu dị iche. And I so much thank God na somebody recognize the potential anyị nọ n'ime. Akwụnwụ Jpac ma nkwụnwụ Jpac ụgwọ advert mana sọsị na-ekwu na Chukwunna gbaa ya ume. Onye follow mmadụ fupo studio so nwe for your comment for the first time wee sụ Igbo biko follow na onye nke a bụ nke anyị. Na kwa kansi ayọkwa na asị
all the celebrities nọ na subscribe na this channel. Ụdị ihe aka na-eme expect ka mmadụ dịka Ọgaji Ike mee ọ bịara ịbịachi m warning bụrụ ụwa ọkọchị ịgbasa m ike adịkwuo m mụnwa achọghọ na nsogbu ngwakwa onye ọbụla ike adịghị m apụnụ m ka nne m n'ụlọ onwe m na-emere ihe dị m mma ka m na-eme onye akwa ya bụ nwanne na-emelụ nwanne a na-aga ụfọdụ ọgọ dịzi aka asị na ndị mba ọzọ na-aka anyị mma ife ihe nwanne gị na-eme promote ya ka onye ọzọ wee na-enwetakwa nọ na-aghọta biko nụ ka nwa nọ mgbe ọzọ nwe